Ndewonu, unu emeela maka ịnọnyere anyị n'oge abụọ pụrụ iche, oge mkpọsa oziọma ozuru mba nke anyị na Kumuyi nke a na-akpọ GCK kwa ụbọchị n'aha mkpirisi. N'ebe a ka anyị na-atụrụ ndụ site n'ọrụ ebube ndị Chineke rụrụ na mkpọsa oziọma ozuru mba n'oge ndị gara aga. Ndị ọma, anyị awụchara na agba nke 20 nke GCK kwa ụbọchị, ebe anyị na-ezute Chineke n'ụzọ dị ebube dịka onye ọzụzụ atụrụ Dọkịta W.F. Kumuyi na-atụtụ ngịga ma gosi anyị ọrụ ebube nke obe Calvary, ịma mma amara Chineke na ike ya. Unu ahụla ka ije anyị a si na-aga siriri werere kemgbe anyị malitere. Ọ dị ịtụnanya ịhụkwa ka ndị mmadụ na-ekwo ka mmiri na-achọ Chineke n'ime akpịrị ịkpọ nkụ maka nzọpụta na ọrụ ebube ya. Enwewo ọtụtụ mkpọsa oziọma nke mụpụtara akụkọ otuto dị ebube, mgbanwe ndụ ọtụtụ mmadụ ndị kpebiri iwere ndụ ha nyesasịa Kraịst. Mgbe m na-eche ihe banyere ndị dị otu a, obi m na-aga n'ebe ndị na-agba ọsọ na ama egwuregwu dị, ndị ọ bụ ezie na akpịrị na-akpọ ha nkụ, ike na-agwụkwa ha, ma ha kere ajị n'ume si na ha ga-ahụrịrị isi ya. Eji m obi m niile na-akpọku Chineke n'isi ndị niile were ndụ ha nyechasịa Kraịst na mkpọsa oziọma ka ọ ghara ịdị onye ọbụla n'ime ha nke ga-anwa anwa lee anya n'azụ. Onye ọma na-ege m ntị, ele anya nke a bụ mbụ ị na-esonyere anyị, ya mere ka anyị tụpenyetụ gị azụ site n'okwu ndị ahụ dị ebube anyị nụrụ n'ọgbakọ ndị gara aga ya na akụkọ otuto ndị so ha. Anyị kwenyere na isiokwu ndị a ga-agba gị ume. Lekwa anọ n'ime ha. Nke mbụ, ọrụ ebube nke nzọpụta. Nke abụọ, nnwere onwe ebighị ebi. Nke atọ, ịchọ ihe ndụ pụtara na ịchọ obi ebere Chineke. Ya na nke anọ, Kraịst onye na-agwọ anyị ọrịa. Ọ na-ekwu banyere eziokwu ahụ, na eziokwu ahụ ga-eme ka ị nwere onwe gị. Eziokwu gịnị bụ nke a? Kedu ụdị eziokwu ọ na-ekwu maka ya? Nke mbụ, eziokwu banyere Chineke, eziokwu banyere Kraịst. Ha kwesịrị ịmara eziokwu banyere mmụọ nsọ. Ha kwesịrị ịmara eziokwu ahụ. Ị ga-amara eziokwu kwa banyere onwe gị. Ịhụ na ya na ọ bụrụ na ị maghị eziokwu banyere onwe gị, ị gaghị enwe ike inweta ndụ ebighị ebi ahụ. E nwere ebe obibi ebighị ebi, e nwere ebe ebibi akpọrọ eluigwe. Onye na-ejere ekwensu ozi, onye na-ejere mmehie ozi, onye mmehie kere agbụ agaghị aba n'eluigwe. O nwere ike bụrụ nwa obere eriri nke mmehie, o nwere ike bụrụ akatamkpo eriri nke mmehie kere onye dị otu a agbụ, maọbụ na nzuzo maọbụ na mpụta ìhè. Ụdị onye dị otu a agaghị eketa alaeze Chineke. Onye bụ oru adịghị anọgide n'ụlọ ruo ebighị ebi, ma onye bụ nwa Chineke na-anọgide n'ezinụlọ Chineke. Ya mere, chọọ Jehova mgbe a na-achọta ya, kpọkuo ya mgbe ọ nọ nso. Ọ nọ nso. Ndị ọzọ na-anata ya, ndị ọzọ na-eketa oke, ndị ọzọ na-emetụ ya aka, ndụ ndị ọzọ ka a na-agbanwe. Nke a bụ oge nke gị mgbe a ga-agbanwe ndụ gị. Ihe a na-apụghị ime ga-abụ ihe a pụrụ ime n'ime ndụ gị. Jehova ga-emezu ya n'ụbọchị taa. Ihe ahụ mmadụ na-apụghị ime, ihe mmadụ na-agaghị ekwe na ọ pụrụ ime n'elu ụwa, ga-eme na ndụ gị dịka ị na-abata na nkwa nke Chineke, dịka ị na-akọta akụrụ nkwa Chineke n'ụbọchị taa, dịka ị na-abata n'ike nke Chineke n'aha Jizọs. Ewo, Chineke dị mma n'ezie. Obi m na-asụkpọ n'ọṅụ dịka m na-aṅụ ozi ndị a ọzọ. Ngwa, gee ntị na agba nke 5 ruo na nke 8, ma detụ ike Chineke ire ka ị wee mara na ihe a na-apụghị ime adịghị. Marakwa banyere Chineke anyị onye dị mma. Zaa ajụjụ ndị a nke na-asị onye ka ị bụ, ma gaa n'ihu na-eso Chineke onye dị mma. Ọ nwere ọtụtụ ihe ị ga-ahụta na ndụ gị, ọtụtụ ihe ị pụrụ ịchọpụta na gburugburu ebe gị onwe gị bi, nke bụ na n'ebe mmadụ nọ ọ bụ ihe a na-apụghị ime. Banyere ibi ndụ mmeri kwa ụbọchị,
ibi ndụ ezi omume, ịbụ onye aka ya dị ọcha na onye na-ebi ndụ nke dị n'ogo dị elu karịa ndị gị na ha nọ, ibi ndụ nke eziokwu n'ime mmụọ. ị nwere ike ịsị, kedụ ka mmadụ Chineke kere eke ga-esi bie ndụ dị otu a? Onye dị otu a na-abịakwute Chineke wee sị, abụ m ezigbo mmadụ, abụ m ezi onye, aka m dị ọcha. O nwere ndị na-abịakwute Chineke taa wee nụkwa otu ozi a nke na-anụ, i chere na mgbe m na-echede maka ihe a, abụ m ezigbo mmadụ, ezigbo onye nke na-abịakwute Chineke dị ndụ, i wee sị na ihe dị otu a ga-adaba. Mbanụ, ọ bụ mgbe i chegharịrị were ndụ gị nye onye nwe anyị Jizọs Kraịst, o wee sị gị na ama m na ndụ gị etozughị oke, na izughị oke ịga n'alaeze Chineke, ma aga m agbanwe gị, aga m enwegha ndụ gị. Ọ bụrụ na onye ọbụla nọ n'ime Kraịst, ọ bụ onye kere ọhụụ, ndụ ochie niile agasiwo, ma lee, ihe niile aghọwo ogene ihe ọhụrụ. Owuwe anya nke nzọpụta nye ndị dị otu a, ike ọhụrụ, ume ọhụrụ, dịka anyị na-ekpe ekpere ugbu a, Chineke anyị wụkwasị ya ndị a niile n'otu n'otu, ka ha wee laa, ghara imehie ọzọ, n'aha Jizọs. Dee aha ha ugbu a n'akwụkwọ nke ndụ, dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na anyị ma na-ezawo. Anyị arịọ n'aha Jizọs. Chai, ike dị n'okwu ndị a. Ọ bụ nke a mere anyị ji na-achọ ka ndị na-ekiri anyị wepụta ozi ndị a, gegharịa ha ọzọ, ma kesaa ha ka o rute ndị enyi na ndị ikwu na ibe ha aka. Nke ka nke, ndị niile ndị na-ezutebeghị ọrụ ebube Chineke onye dị mma. Onye ọzọ atụrụ Kumuyi emewo ka okwu nke ndụ a na-akụ aka n'ọnụ ụzọ gị ugbu a. Nke a mere anyị ji na-eto Chineke. Lee isiokwu ndị ọzọ o wepụtaworo. Atọpụwo m n'agbụ. Ọrụ mmadụ na-apụghị ịrụ. Ịhụnanya pụrụ iche na ụzọ ahụ nke siri ike. Ọ pụrụ itiji ịyagba niile nke dị na ndụ gị. Ihe ahụ nke na-apụghị ime n'oge ndị gara aga n'ike nke onwe gị, dị ka mmadụ Chineke kere eke, maka mme ka ịmata na Chineke pụrụ ime ihe niile ga-emere gị ya. Ị maara ndụ ị na-ebi na nzuzo, ị maara ihe ị na-eme n'ebe mmadụ na-adịghị ahụ gị, n'ebe niile iriri mpe, n'ebe ị nwere nsogbu na ndụ gị, nke bụ na Chineke bịa lee gị anya, ịma ma ị ga-etozu oke ịga eluigwe, o wee hụta na ihe niile ị mere na ịbụ onye na-etozughị oke. Mgbe ahụ ka gị onwe gị ga-ahụtakwa onwe gị dịka Chineke si ahụta gị, i wee hụta onwe gị dịka Kraịst si ahụta gị, i wee hụta onwe gị, mara n'ezie na n'ike nke onwe gị, n'uche nke aka gị, na ihe ị pụrụ ime, na ị pụghị ime onwe gị, na ị pụghị ịnwa anwa zọpụta onwe gị. Ma anyị nwere Chineke onye nọ n'eluigwe. Lee ụmụ Izrel, ha nwere nsogbu na ndụ ha, ha nwere ihe isi ike dị iche iche nke ha na-apụghị ịgabiga, nke ha na-apụghị ịpụta n'ime ya. Ike ụwa wee gwụ ha, dịka ha nọ n'ọzara, ha wee sị na ike agwụwo anyị n'ihi ụzọ a. Ma onye ọbụla nke na-ekwere na ya agaghị ala n'iyi, kama ọ ga-enwe gịnị? Ndụ ebighị ebi. Ngwa ngwa ịrịọrọ Chineke, ngwa ngwa ị nwere akpịrị ịkpọ nkụ, ngwa ngwa esi Chineke, lekwa ebe m nọ, ndụ ga-abịa n'ebe na ugbu a. Ọ bụ ya mere Chineke ji wee tụọ atụmatụ nke nzọpụta nye gị, nye naanị gị, ndụ n'ime mkpụrụ obi gị, ndụ n'ime mmụọ gị, ndụ ga-abata n'arụ gị niile, ndụ ga-ezugo oke ma ọma. Ya mere ị ga-enweta ya n'aha Jizọs. Ụmụ ibe, ka chi na-efo ka ije anyị na-akawanye mma. Dịka nwa ele akpịrị na-akpọ nkụ, otu a ka anyị si aṅụ okwu Chineke ndị a dịka mmiri. Ọ bụkwa ihe Chineke na-achọ n'aka ndị niile bụ ụmụ ya. Na Pita nke mbụ isi 2 amaokwu nke 2, ọ sịrị, dịka ụmụ amụrụ ọhụụ, ka agụụ mmiri ara nke okwu Chineke nke aghụghọ na-adịghị n'ime ya na-agụsi unu ike, ka unu wee were ya na-eto eto ruo nzọpụta.
ugbu a ka anyị gosi gị ozi ndị ọzọ dịka anyị na-ekwenyere Chineke na ha ga-eme ka ị na-eto eto. Nke mbụ, tụgharịa okwu egwu gị. Nke abụọ, nzọpụta sitere n'agwọ ọla ahụ. Nke atọ, ụzọ mgbapụ. Ọ sịrị, ma ebe a gụrụ anyị na ndị ezi omume n'efu anyị adịghị akwụ ụgwọ ọbụla. Anyị ejighị anya mmiri anyị azụta nzọpụta, anyị ejighị aka ọrụ anyị azụta nzọpụta, anyị ejighị ngwongwo anyị nwere n'ụlọ akwụ ụgwọ nzọpụta. Ma a gụrụ anyị na ndị ezi omume, Chineke ga-ewezuga mmehie gị. Ọ ga-akagbu ntaramahụhụ niile nke mmehie na ndụ gị. Ha ga-apụ na ndụ gị n'aha Jizọs. Chineke na-echere gị ugbu a. Ọ ga-agbaghara gị, ọ ga-agbanwe ndụ gị, ọ ga-eme ka anya mmiri gị pụọ gị n'anya n'aha Jizọs. Ọ ga-eme ka ihe niile dị ọhụrụ na ndụ gị ugbu a. Amamikpe nke mmehie ga-apụ n'ime gị. Amamikpe nke ekwensu na-eweta ga-apụ. Nhụju anya ekwensu na-abịa gị ọnụ n'ala n'ime ya ga-apụ. Nsogbu niile nke ekwensu na-ebute na ndụ gị, nke ọ na-eche na ọ ga-abịa na mmezu, o wee sị na ị ga-anwụ, na ị ga-aga ọkụ mmụọ. Mbanụ, Chineke sị na ị ga-adị ndụ, na ị ga-aga eluigwe. Ekwensu wee sị na o nwere ọrịa na-adịghị ala ala, na ọ ga ha anwụ mgbe na-adịghị anya. Chineke sị mba, na o nwere ọrịa mana m ga-agwọ ya. Ụdị nsogbu ọbụla nke ị nwere, ma ị chọrọ ihe ịrịba ama, Chineke ga-enye gị ugbu a. Onye nwaanyị mezuo ya ugbu a, ka e nwee ihe ịrịba ama n'ebe niile ugbu a, ma n'ebe a n'ụwa, na obodo anyị niile, Afrịka niile, ụwa niile, n'aha Jizọs. Emezuo ya. Asị m na emezuo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ndị ọma, ndị njem ọnụ, unu maara na akịdị adịghị eghe n'otu nta mmiri. Otu a ka njem onye nke Kraịst dị. Onye ọzụzụ atụrụ Kumuyi na-abịa ọzọ ugbu a, dịka ọ na-akpọ ndị niile kwere ekwe oku ka ha nwee ntachi obi ruo ọgwụgwụ. Eleghị anya, ikpebiwo iwere ndụ gị nyechasịa Kraịst dịka ị na-anụ ozi ndị a. Gaa n'ihu nwanne m, nọgidesi ike, jidesie Chineke ike. Ọ ga-edu gị nke ọma n'ije a. Zaa ekpere gị ma nabata gị n'eluigwe n'ikpeazụ. Gee ntị n'ozi nke olileanya a, ma hụkwa na ị gbachara ọsọ gị nke ọma. Lee na amaokwu nke 26. Anyị na-agụ na Jọn 12 amaokwu nke 16. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ọ bụ onye na-ejere onwe ya ozi. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ọ bụghị na-ejere ekwensu ozi. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ọ bụghị na-ejere mmehie ozi. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ya so m n'azụ. Ebe m onwe m nọ, n'ebe ahụ kwa ka onye na-ejere m ozi ga-anọ. Ị pụrụ ịhụta onwe gị ugbu a n'ụbọchị ikpeazụ nke ndụ gị. Ọnụ ụzọ eluigwe wee meghere gị otu a. Ndị mmụọ ozi wee kwụrụ ka ndị agha, iwe na-abata n'azọ dike na dimkpa, dike na dimkpa. Eluigwe niile wee lekwasị gị anya, ewee kpọbata gị n'oche eze nke Chineke pụrụ ime ihe niile. Onye pụrụ ime ihe niile wee sị gị, nnọọ, ị nwere ndidi ruo na njedebe. Bata n'ọṅụ nke onye nwe gị. Ana m ele gị anya ugbu a ka ọṅụ ga-esi na-asụkpọ n'obi gị. Onye nwanyị wee kpọrọ gị ugbu a gaa n'alaeze ebe obibi ọma gị, si gị lekwa ụlọ ọma gị n'eluigwe. Ọ ga-abụrụ ụbọchị ọṅụ nye gị, ụbọchị ebube nye gị. Ka ị ga-esi mee ka nke a dị ire bụ na ị ga-akwụsị ijere mmehie ozi, kwụsị ijere onwe ozi, kwụsị ijere ekwensu ozi, wee bịa fee Chineke Nna, fee onye nzọpụta n'obi gị niile. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ya so m n'azụ. Ebe m nọ, n'ebe ahụ ka onye na-ejere m ozi ga-anọkwa. Ọ bụrụ na onye ọbụla na-ejere m ozi, ya onwe ya ka Nna m nke eluigwe ga-asọpụrụ. Nna m nke eluigwe ga-asọpụrụ gị. Eluigwe ga-asọpụrụ gị. Ọbụnadị ụmụ Chineke n'ụwa
anyị onwe anyị ga-asọpụkwara gị n'aha Jizọs. Nsọpụrụ ka Chineke ga-eji mee ka afọ ju gị, ọ ga-ejikwa ogologo ndụ chọọ gị mma. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. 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 Ọ na-echere gị. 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 Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọ na-echere gị. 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 Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Bịa lelee. Bịa lelee. Bịa n'ụlele. Bịa lelee. Sị gị bịa n'ụlele. Bịa lelee. Bịa n'ụlele. Bịa lelee. Nwanne bịa n'ụlele. Bịa lelee. Bịa n'ụlele. Bịa lelee. Bịa n'ụlele. Bịa lelee. Bịa n'ụlele. Bịa lelee. Nwanne bịa n'ụlele. Bịa lelee. Bịa n'ụlele. Imeela maka isonye n'ihe ọmụmụ GCK kwa ụbọchị. Anyị na-ezite ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgbaga ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa okwu a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị meworo na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko nwanne m, ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụkwa anya na ị ga-esonyere anyị site n'akụkụ niile nke ụwa na ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ka ọ dịkwanụ mgbe ọzọ.